Gọọmenti Anambra steeti ekwego ụmụafọ Umuoji nkwa dị n'okpuru ọchịchị ime obodo Idemmili North na a ga-emekpọ ihe dum etosiri ime iji wee hụ na onye ọbụla aka ya dị n'ogbugbu ahụ egburu onye ndu obodo ahụ bụ Chief Silas Onyema ga-atarịrị ahụ dịka njọ ha si wee dị. Chief of Staff nye aka na-achị steeti a bụ Maazị Ernest Ezeajoyi bụ onye kwere nkwa oge ndị ntorobịa obodo ahụ bagidere na ime ngagharị udo nke kpatara ha n'obi gọọmenti Anambra steeti nke dị n'Ọka ebe Ejike Abana ga-esikọchapụrụ gị akụkọ a. Chief of Staff negara Gọvanọ Soludo bụ onye kwuru na ya bụ ihe iche aka mgba mere n'Umuoji bụ nnọọ nke metụtara onye ọbụla gụnyere gọọmenti steeti a n'ihi na Chief Onyema nọ nnọọ na-arụrụ obodo ya ezi ọrụ tupu egbuo ya. Ọ ga n'iru kọwaa na aka na-eme nnyocha na ya bụ okwu ma gwa ndị ntorobịa ahụ ka ha nwee ndidi ruo mgbe ndị uwe ojii mechara nnyocha ha na-eme. Ọ gara n'iru kwee ha nkwa na ọ ga-eburu ozi ha bugara Gọvanọ Soludo. Onye ji ọkwa National Leader nke Umuoji Maazị Chudi Chukelu onye kwuru mwute ha banyere ogbugbu egburu ya bụ nwa amadi kwuru na ọ bụ nnọọ onye wetagoro mmepe dị iche iche n'obodo ha ma kwuo na ọ bụ nnọọ nna ndị ntorobịa Umuoji. Ọ gara n'iru yọọ gọọmenti ka ha biko dododo ghara ịgbarapụ ha ọkachasị n'ihe gbasara okwu ahụ akpụ n'ọnụ. Onye ji ọkwa National President nke Anambra State Association of Town Unions Asatu ọkaiwu Titus Akpụdo gwara ndị ntorobịa ahụ ka ha gbaa jụụ wee ruo mgbe ndị uwe ojii mesịrị nnyocha ha, ebe onye ji ọkwa Asatu Youth President Comrade Ken Okoli doro ndị mmadụ ọdụ ka ha mụrụ anya oge ọbụla ọkachasị ịma ihe na-eme na gburugburu ha ya nakwa ịma ndị bigasị na gburugburu ha ka e wee nwee ike gbanarị ụdị ọnwụ ahụ. Site n'obi gọọmenti dị n'Ọka, Ejike Abana maka akụkọ ABS.